abụọ na otu n'ime ọnwa Mee 2025 wee bịa ụbọchị Wednesday bịa ụbọchị anyị ga-azụ ahịa Eke n'ụzọ abịa na anyị nwere ala Igbo mụmara isi Imperial Majesty Dr.Amb Prosper Chukwuka Ezeigbo Gburugburu worldwide eze omeiwu ukwu na-akọpụ ọjị n'ụtụtụ wee na-ahịọ ayọ Chukwu abịama ka inye ụmụ bụ ndị Igbo amamihe pụrụ iche n'ime ndụ ha, amamihe n'iru, amamihe n'azụ, amamihe n'aka nri, amamihe n'aka ekpe. Gị marụ onye Igbo ebe ọ na ị nọ ma ị nọ Naijiria ma ị n'obodo oyibo, ana m ekwu na amamihe duwe egwu ya bata n'ime ndụ malite n'oge awa anyị wee na-ekwu na ka anyị gbọrọ ya ka ọlịa ise. Ndị ichie dị n'ọjị kwuru taa anyị n'otu ka taa dị n'ibe okwu amamihe ka anyị na-ekwu okwu taa ise. Anyị na-enye ụlọ ọjị ka anyị na-atụ mmịa n'ala ndị Igbo niile nọ n'ebe ịnụ wasatọrọ wee na-ekwu na adịla ya mma n'ụtụtụ ehihie na abalị ise.